Abịakwa m ọzọ ka m si abịa. Igbo ndị ọma mụrụ nze ma ọzọ, ekene m ụnụ. Enwere okwu dị sensitive m chọrọ ikwu n'ụdị nghọta nke m, n'ụdị obi m, because na ọ dịzị ka ya sị na everyday ofu topic ka ị na-ekwu, everyday anaghị ofu ndị, everyday anaghị ofu organization. It's as if na the bishop community, all the Catholics nọ na Nigeria, especially na Igbo, agbaziri nkịtị ka ihe na-eme. Gịnị na-ese? See, let me tell you people, mụ na gị na-abụ the truth ba ka m gwa unu nke bụ eziokwu. Ọ bụrụ na ego na-abata na Zion Ministry na-abata na akpa akpa parish, dịka nọ parish ka ọ na-abata n'aka ya, you will never hear all this propaganda na-aga. Ọ ka mma na anyị gwara onwe anyị the truth, because ịbịa n'anya, ịbịa watch ya, ekwula enu ekwula ana, all their talk always end on money. All their talk always end on money. I was so disappointed ebe Father Joy Nwebe speech ya o mee yesterday or day before yesterday. At the end of the day, ọ sị na ego na ndị mmadụ na-eyi regret why ha ji eweliri ego enye an individual without bringing the money ka e wee lụọ church, or without inye priest the money ka e wee nyere ndị ndụ na-atụ n'ọnụ aka. So ego ahụ na-abata na priest a na-alụ other denomination, a na-alụ charismatic, alụ nke, alụ nke ọzọ. Mụ na gị na-abụ, mana anyị bido from Catholic. A lot of us started from Catholic. You will tell yourself the truth bụ na ị ya anọ na organization na Catholic, atụọ first collection, second collection, third one. Since nne ji mụ gị, since mụ na gị na-abụ na video, enwere some of nọ na Catholic Church, some of you na-enekwa this video, since nne ji mụ gị, enwebeghị any dịka monetary value Catholic Church nyego gị. Mana anyị atụ amaghị na iwe talking about against down Catholic. No, ghọta ebe okwu m na-aga. Ị ya anọdị atụ ego niile a, agụọ ya, mechie ihe niile a na-eme, mana at the end of the day, eburu dị ego bupụ. Kedu ebe ibi ya eje? Kedu ndị ọ na-abalị ụlọ ụlọ fada bi? Chọọchị na nwe ya, chọọchị na fund ya. Ego fada bi bụ ihe ka m gwa gị. Mgbe m na-asa ma na be fada, ka m bụ ụzọ fụ DSTV for the first time. DSTV o nwere ka remote ha si adị mgbe ahụ. Mgbe ahụ ya bụ ewere ọkụ before DSTV elu udu, ọ na-ete aka ịgbago olu udu elu udu. Na be ha ka m bido fụwa DSTV for the first time. All those soft life ahụ, nne mbaji, plantain, akwa gbogbotigbo, mmanụ, those things, everything ya adị ha in abundance. But those monetary value, kedu ebe ọ na-aga? Everyday church ji project, church ji project, every time church ji project. Project ndị Catholic Church adịghị ebi ebi. Mụ na gị na-abụ ma nke ahụ. So like I'm still coming back to what I'm saying. So I will drive back. You now begin to reason, say, okay, ọ bụ ihe a bụ the problem? So I have come to a conclusion. I have come to a conclusion in my mind o. If not ya dị possible ka Evangelist Ebuka Obi hapụ ha Catholic, yes, na hapụrụ ha Catholic Church. Ọ bụ na ya hapụrụ ha Catholic Church, okay, ọ pụzi ya, ọ nọrụzie ka Dr. Paul Enenche, Johnson Suleman, Joshua Selman, ịmago obodo ọsọ onwe ha bụ na he will leave the Catholic body organization, convert his Zion Ministry to church full time, gbawazie n'akwụkwọ nọ nawa confession, ịmago those things pastor na-eme, jewezie outside ministration. He will stop reading the rosary, he will start giving communion, he will bido mewe mmadụ baptism, eme water baptism, eme Holy Ghost baptism. Mago ọzụwana pastors nọ na school, meziana missionary school, nwe Bible, nweziana Bible school ebe a na-azụ pastoring school, enwezie ya. If cause if a priest can open his mouth sị gị na na-eji ego ekwesịrị iweta ndị chọọchị alụ real estate n'Imo Steeti, Ngọkpala, forgetting the fact na n'ofu ala ji ka a na-achịli efi, then let him now come to a conclusion, say, okay, nna, let me leave this body, because ị na-emele na-emela na Evangelist Ebuka Obi nwee fada ọ na-eje confession n'aka ya, ebe ọnụnwụ na-asị na ọ na-akpali ndị Catholic priest, na ọ na-akpali nke anụ dị n'ụtọ tọnụzianụ ọghọrọzianụ ebe odamene. Because Ebere Damini agbakashigo ndị Catholic ahụ. Till today, afụbeghị m onye challenge ya, afụbeghị m onye si n'ihe okwu dị wrong. If that will scatter the church, or because a na-ekwu okwu every time, ọ dịzị ka asị na na-agbapụ. For them to, for we to save the souls that are coming up and for people that still believe in Catholic, a continue na-eje ka karịa sị na ọ na-attach onwe ya to Catholic, because the origin of this fight bidoro mgbe ji wee sịwa ee na ọ na-attach onwe ya to Catholic, mana ọ naghị eme ihe ndị Catholic. Kee parish ọ nọ na ya, kee bishop ọ nọ under, kedu nke anụnwa, kee fada mere nke a, kedu fada mere nke ọzọ. Mana all those things bụ gịnị? At the end of the day, everything is centered on that money ahụ. I was waiting for them to make that statement before ndị mmadụ abata apụta sị ee, not because na Ebuka Obi adịghị enye m. Sometimes I will be, that time I was disagreeing with them then o, but now it's now very obvious that na ego this young man is making, because osisi a na osisi a na-ele anya ọdịda na chọrọ ịda, osisi a na-ele anya ọdịda, because when this thing started, they were looking at, okay, ọ ya ada one year ga, 2 years, 3 years, 5 years, 10 years. For ndị na-amara, Zion ministry anọgo for 10 years. With my little research m mego about it, onogo on ground na-aga small small, because enwe ndị nọ na Zion ministry since 2017 mụ na ha kpago nkata 2017. Ha nwa na-asị na onwego ndị ha meet there si na ha anọgo since 2015, nyọtago. So 2015 from to now is 10 years. So ihe a bụ osisi ene n'anya ka ọ daa, ọ darọ. So in order to to complicate issues, a na-agba okwu okirikiri, na-agba okwu okirikiri. Nobody is against the prophetic gift of Evangelist Ebuka Obi. They are just after the value that he's possessing. They are just after the value. Ebuka Obi ministry is never a church. It's a non it's a prayer ministry that, gịnị mere, everybody is welcome into it. Like I said, ọ bụ na ọ ya ekwe ha omume, ọ bụ na ọ ya ekwe Ebuka Obi ha omume, they should say, okay, in order to end this conflict once and for all and focus on the task ahead, which is heavenly goal, yotago, let him convert it to church. I am also officially na Zion ministry aghọgo church, obugo church. You can come there, gbaa akwụkwọ, issue gị certificate. Ọ na-eme eme. You can come there, ịbịa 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 ịlụcha ụlọ, ededicate ihe ya nụ, ị bịa ndị unu mụọ nwa, bịa na Thanksgiving, bịa na abịa na Thanksgiving, eme baptism, itinye nwa na Bible school, ọ graduate, ọ chọrọ ịbụ pastor, ha na pastoring school ka ndị Catholic si eme, because fada na-aga no from seminary, mago I study what, theology and geography. From there ọ gbagote wụrụ fada, because I see no reason ọ ya bụ all this thing every day, ofu okwu. Ndị bụ priest that are supposed to welcome their own are the one talking against their own. These are priests who are supposed to welcome their own, bụrụkwa ndị Igbo anya. Afụbeghị m any Yoruba priest na castigate this man. Afụbeghị m any Hausa priest, ndị Ekwa, Koki na castigate this man. Afụbeghị m an Anglican priest na castigate this man. Everything bụ Catholic. Afụbekwana m ndị na-anụ ọgụ na social media about this issue since o bido, karịakwa Catholic and Zion, bụkwa the same people na-agakwa Catholic. Can't you people sit down and say, okay, what happens to that body of Christ? Kedu ihe ke? Why will bishop address this people, say, okay, onye anụ hapụ kene na ọ bụrụ chọọchị ka ọ na-eme? Mgbe o bidozi mewe chọọchị, anyị amarazi aka ya esi wee su ya. Una na-asị ya censor his word, censor his word. Ọ họzi Elijah call fire on people na Bible ka ekwube ekwube. Una na-asị censor your word, censor your word. Ọ rọzi mmadụ, mmadụ bụ akwụ na Jizọs ya na Jizọs bịa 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 were ntutu ụkwụ isi ya fichaa Jizọs ụkwụ. Ọrụ akwụ na ose evuru, ọrụ akwụ na ose evuru. Elijah called down fire on people. Ndị bịa bịa sị, okay, Elijah, gịnị nekwa nekwa na na ama ihe dị ya? Ọ sị nna, gịnị sị ọkụ bịa lụye ndị a, ọkụ gbadatalie ndị mmadụ agawa. Prophets, sometimes they speak without onwe enwe ha bụ ha chọọ ikwu okwu like this. Sometimes they don't know what came over them. They will say some things that we are not supposed to. Onwe ha bụ they don't censor their words. Most times they will just bam. A prophet is not a reverend. A prophet is not a pastor. What are these two different things? When I'm yes, that is why it is easier for a prophet to execute judgment immediately. A prophet can execute judgment immediately because the man that blesses can still curse. Yotago. Ozi a prophet na Bible ka ihe sigidere ike o wee sị wee declare by this time tomorrow that a bag of beans and a bag of rice will be sold for one penny. And a man stood up in order not for that prophecy not to come to pass. He has ndị mmadụ zọgburu ya in a stampede ọnwụa. Ozi according to the word. Ozi a prophet na Bible lock up the heavens. Or see there shall be no rain according to my word. There shall be no rain. Ọ bụkwa according to the word. Also according to his word there shall be no rain. Ozi Joshua na Bible stand up, say let the sun and the moon stand still. Let the sun and the moon stand still. Why are we painting around the bush? Ka anyị sị na ya mara the difference between what we are saying. Now scatter attention people of God here and there. Ọsọsọ unu niile ya achịzozo atụrụ Jizọs anụ. Even Jesus in his own time, all ọlụ ya to the limit ọ ya ọlụ alụdebe, then people now take over. Even when they have the 12, they still have the 70. That is why mgbe ụmụazị a jecha ajepụta ọ sị gịnị that they saw people doing something in your name. Kedu ihe ọ gwara ha? Ọ sị ha whosoever that is not against us is for us. I wee sị ha okay, can we remove these people? Ọ sị ha mba, rapụ na ha ka ha mee gịnị, ka ha tokọọ ọnụ. That na mgbe oge elu na ya amala ndị bụ ndị. Why are you people not doing the work that is supposed to that is meant for God? Ka ọ lụọ. In my own opinion, no. In my own opinion, to maintain this heavenly race and to still carry on with the lordship a na-achịkọta ụmụazị atụrụ furu efu, Ebuka Obi should quietly leave Catholic Church for them. And if he has vowed to stay, then let these people na-akpuo n'ime add divides na attention ndị mmadụ, because people are creating enmity among themselves. People are creating enmity, and onwegi enmity in the clashing of people. Enwegi enmity. People are taking this thing personal now, and they are not seeing the damage that they are causing to the life of a young Christian ebinite ebinite. Kedu ihe mee most times ndị mmadụ nwụze they don't call father priest ka ha bịa nie mgbanụ, because abịa jụkwa gị na elevi nke a ọ bụ gịnị, akwụkwọ nke akwụ CCBM CCMO C nke a C nke ọzọ. Most people take is that things okay, mmadụ nwụna ka akpọ ọnụ pastor ka chụọ ofu fada ya eme ya eme, because you people made things to be hard for people. That is why people are going for alternative. Heavenly race and the kingdom and the house of God shouldn't be this difficult. You guys are trying to make it be. This heavenly race and the house of God should be the most simplest thing, the most simplest journey. Mụ bụ Dunamis member now. Enwere m membership Dunamis that can entertain me. Esigo m ebe a gaa somewhere, they welcome me as a Dunamis member na another place. Esigo m ebe a gaa somewhere, welcome me as Dunamis member in another location without not feeling bias in anywhere. Far place o, because they made it mandatory in as much as that person bụ a member. Also, kwa gị travel outside this country and you can identify yourself as a Dunamis member, they have every right to treat you as a full-time member. Gị na ha akpakọ ọṅụkọ, the pastor will even welcome you ọbụna onwe chance. No privilege will be denied you of anything. Mana most of these priests make things very difficult for people. Before a full priest don't have a problem. Before a Catholic has solved anything, I have passed through so many processes that shouldn't be. Mmadụ nwụnahụ gị like this, ya na-eche eche keke esi fada, keke esi clear bill nka, keke esi mee nke ọzọ, keke esi mee nka. Ọ bụrụ gịnị ihe mmadụ tiri onwe ha n'ime. Ndị fada na-ejezibe big men karịa ije reach out to the poor people. Echetara mgbe anyị na-eto eto, fada na-ejebe mmadụ enye mmadụ communion. Mana kịta you hardly see it. You hardly see it. You hardly see the ones that feel the people, that have the compassion of people n'ime ha. Ihe a nọ kịta ebe bụ ihe Ebuka Obi kwu na ihe Ebuka Obi na kwurọ. Ọ bụrụ na ka m gwa unu the truth, and I will end with this note, ọ bụrụ na Jizọs nọ kịta anụnwa in our midst, in this our generation now, wee pịa ndị mmadụ ụtarị na chọọchị, pịafụ ha ezi, the merchandise and all these people ju church na have to turn the house of God into merchant and business area, ọ bụrụ na ọ nọ pịa ha ụtarị, chụpụ ha ezi, a lot of you people need defend this thing na-aga on will still come out and say na ee, ọ bụzikwa onye nke Chukwu, ọ bụzikwa nwa Chukwu na-eme ụdị ha. Why would he flog people? Ọrụ Jizọs were iwe mgbe nke ya agụụ na-agụ ya, o wee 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 fụ osisi dị ndụ na bọtọmịrọ mkpụrụ, o wee bụ osisi ahụ ọnụ, osisi ikpo nwa, osisi ikpo nwa. Why are we doing as if na enwere any word na-apụta mmadụ na every word should not be censored all the time, should not be censored? Ichefuzi na gị na na-eme ka ihe is not from that lineage chọkwa o si wee pụta. Ọ na ọ bụrụ ya Moses o were iwe mgbe nke ya tiwa ihe Chukwu nyere ya face to face, tiwa ya the Ten Commandment ohu Moses tiwala ya. Anyị pụtazi ha pretend as if na o nwere ihe na-emenụ, ịmago ka anyị na-arụ ọbụ mind together, ndị na-edefend na-edefend. Ka m gwa unu, the first people kpọọ Ebuka Obi arrange from one Reverend Father ka o si pụta. You and I know who the person is. Or from one Reverend Father ka o si pụta before ndị mmadụ kwubezie ya na na-emekwa arrange ahụ a na-ekwu okwu crowd puller. The same person na-akụ na-ekwu okwu maka crowd puller have the biggest crowd puller as a Reverend Father in his own time. All these people na support ihe anụnwa niile a na-esupọtụ are the same people that question a Reverend Father mgbe ọ lụchara ihe ọ kwesịrị ịlụ, asị a Reverend Father na-alụ ụlọ ụka, why ọlụlọ company, why ọlụlọ company, ọjeje lụọ ụlọ ụka, nye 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 nye. Mgbe okwu na-ada between ndị bloggers na ndị dibịa, how many Reverend Father came out and appreciated ndị bloggers ha na unu na ịmakwa na most of us, we are the people that created a welcoming avenue for Christians na social media. Most of us, all these bloggers that are still standing their ground speaking, ọ bụkwa ndị chịkọta ekwe ọnụ akwụchala ụgwọ na-apụta na-achọ ebe ha nata dibịa, ha nata ebe a, nata ebe a. There are people who stood their ground. There are people who stood there who have never compromised in anything. Bụrụkwa ndị introduce dibịa na social media, then mgbe ụka bidozi pụtawa, the fought onwe these people fought so hard ka ede enwe na a Christian blogger that will speak the name of Jesus Christ on social media. Mgbe ha mee ya mee ya fụ na ọwa ọkụrụ, mee ya mee ya mee ya mee ya mee ya fụ na ọwa ọkụrụ. The more you speak, the more we stand our ground. The more you guys do their magic, the more we stand our ground. If not, ọ bụ na ọ bụrụ some of us enwere ọzọ enye ya otu ya anọ kịta aka ya kakwa ọtọ, because they brought in that quick magic of inwe ego ọkaite gwogwotigwo ọkaite a na-asọ asọ mgbe gboo. Ọ ya bụ nwoke buru ọ na-agba ọkaite na ha nọ n'ụlọ kwa ofu onye na-enwe more than 1000 na shrine ya. Were ya ihe ndị mmadụ, we are speaking against it, we are fighting, na-asị gị ee Jesus must go, onwe ihe gbasa ha na Jesus, emegide ihe emegide ihe emegide ihe. None of these Reverend Father pụtasị mgbe ahụ no onye believe ya bili, except Father Joy Nwebe anụnwa kịta na-ekwu ya that stood against akwa ọkụkọ da ihe. Then Reverend Father nke ọzọ na mụrụ na Abuja ka ọ na ugwu, ihe ọ dị after ya bụ ịbụkwa Reverend Father na-asị ndị mmadụ go back to your root. Why not remove your kaftan ahụ iyi and that your cassock, you remove ya, you retire from Reverend Father, jee bulu ọfọ nna gị na village. I retire si from Catholic pụwa, ije bulu ọfọ nna gị nụọ anụ nwaanyị nọ, ije gbawanụ mbọ na ibidonu nke gị na ịma na ihe ọzọ ịpụ ezi je mepee shop jụọ kọstọma, ịmalụ na a na-agụ ngwa ahịa ọnụ, malụ na enwere ihe dịka receipt, malụ na enwere ihe bụ nwoke pụwa, ịma na oke eletakwa 10,000 today, gain m n'ime 10,000 bụkwa 200, ka m were ụkwụ si Ọchanja lue main market tata ụtụtụ echi ka m gbazie ọkada mpụtakwa na echi ya aka mma. Most of you pụta unu na free money, free food na na-akọ yati yati ka ihe anwere ọgwụ anwụ n'isi. Onye bili bịa bili, like I still said, Ebuka Obi ọ bụ na ọ ya ekwu unu ha alụ na Catholic Church, because God is everywhere. Also on the last day that I will pour out my spirit upon all flesh. Your young ones shall see visions, and your young ones shall prophesy, they shall see vision. Ọ na ọdọrọzi ọ na-emezi unu gụchazie Bible, ọ na-emezi those things bido mewe, you begin to question it. You begin to question whether this thing ọ bụ real ka ọ na ọ bụla real. Ọ sị gị, "Allow the little ones to come to me, allow them to come to me, allow them." Hapụ ha. Why are we doing the work that is meant for God and alụzi akịta mmadụ pụtazi na-ekerịta enmity here and there, ịkpali onye ụkọchukwu ọzọ ka i wee stand ya nke gị, which I have never been in support of it. You can never see me insult any father, but I will also talk to you nke ji wee bụrụ mmadụ na imetekwu ya without ikpo gị iyi, without being arrogant about it. Ije na social media na ihe na-ahụzi fada si nke a, fada si nke ọzọ, which na mgbe before, who are you, Reverend Father, ibe na-eti ọnụ ihe gbasara gị? All because of these things ka people ji agbafuru, dịka people na-agbafu na Catholic Church. Onye full time afụzi echi, onye ihe siwere ike ọ chọwa ebe ọ ya enweta solution, because things are happening, things are happening. Or ibe befe mmadụ mmiri nsọ n'isi, which I'm not against. I am not against it. Or ibe befe mmadụ, or isi na, or ibe bịa sị na I have seen a man of God after the heart of the people, who is felt by the afflictions of their people. Bible says, and Jesus went about doing good, healing those that are oppressed, need deliver and don't you deliver. How many of you are healing and delivering people that are oppressed? How many of you ka mmadụ ya bịa gwa sị na, "Hey, Reverend Father, biko kwa, I made a mistake," ịmago nekwa ka o si wee dị, nwere ike by mistake etụba mmadụ ime, or by mistake si na ị na-suffer from one problem or the other, or addiction, one or two things, or unforeseen circumstances? How many of them can discern and know that this person is demon oppressed? How many of them? Ebuka Obi kwuzi okwu na-asị ee sister sị ọ na-insult fada, ọ na-eme nke ọ na-ese nsọ okwu ya. I give you people examples. Go and read your Bible. There are so many men of God in the Bible who don't censor their words. Ọ họzi a prophet lichara nne na Bible, ọ sị ha ke ka o si na-amụhụ na nwaanyị enwere nwa, mana mmadụ mepee ọnụ na-asị gị egbu na Ebuka Obi na na-afụ ụzọ na ọka ya ịfụ na ndị na-akwatu ministry ya dị na ọfụfụkwa ọ na-afụ sọsọ ndị na ọ sị gị na ọ na vision ka ọ fụrụ ya. A prophet ka woman nyechara nne na Bible, ha amarọ na nwaanyị enwere nwa, and her deep cry was to have a baby. O wee sị the woman, according to the time of life. Go and verify, the time of life is not 9 months. The time of life is not 9 months. If you ghọtazi ihe that time of life mean, you ghọtazi ihe the angel Gabriel gwa Mary. Angel Gabriel ịghọtazi ihe ọ gwa Mary, "Blessed are you among women, you shall conceive and bear a child." Enweghị mgbe Bible si gị na Jizọs nọrọ 9 months n'afọ. You shall conceive and bear forth a child. Enwero mgbe Bible mention na Jizọs nọrọ 9 months. Let me leave it for you to go and think about that. Ịtago ka ọ dịnụ.